Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngwa anyị ji eko agaghị aka anyị. Ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ. Ngwa anyị ji eko agaghị aka anyị. Anyị ga-adịkwanụ ka echi, ụmụnne m, maka na echi anaghị agwụ agwụ. Nke a bụ ekpere m n'isi onye ọbụla. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Ụmụnne m, Igbo na-ekwu na ọ bụ mmadụ ka eji aka. Ha na-ekwukwa na onye nwere mmadụ ka onye nwere ego. Sonyere m n'iru akwụkwọ a ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Isi Akwụ Dara N'ala. Ebe anyị kwụsịrị bụ ebe Chike na-arịọ Ada ka o kunyetụ ya osikapa ya nụrụ isi ya. Ada wee negide Chike, mechaa baa na usekwu ya. Oge ọ bara n'usekwu, Chike ji uche ya wee na-agbakọ ugboro ole Ada kụrụ ngazi n'ite iji na-eche otu ihe nri ọ ga-ekutere ya ga-aha. Ada mechara kutere Chike osikapa. Oge o meghere ụzọ na-apụta, lee Chike anya, ọnụ mmiri esi Chike n'ọnụ gụọ n'ala. Ada wee nekata Chike, wee jụọ Chike, ọ bụrụ na ya ebunyeghị ya osikapa a, o nwere ihe ọ ga-eme ya? Chike jụrụ sị ya na o nweghị ihe a ga-eme ya, ma ya biko bunyetụ ya nri ka ya rie, na agụọ ji ya, na kemgbe abalị n'ole na ya eribeghị nri. Ada wee bunye Chike osikapa ahụ, nye ya ngazi. Chike wee nara ya osikapa ahụ, wee na-eri ya ka na-anwụ anwụ, maka na agụọ dị ya n'ahụ. Oge Chike ritụtụrụ osikapa ahụ ka o ji wee chọpụta na anụ Ada tinyere ya bụ ọkpa ọkụkọ. Chike wee kpọọ Ada, wee sị ya, nne ya biko, ya kunyetụna ya ezigbo anụ, ya wepụ ọkpa ọkụkọ a o tinyere ya. Ada wee jụọ Chike ma oge ọ nọ n'ụlọ ya na be ya, na ọ na-ata ọkpụkpụ ọkụkọ ugbu a, ma ya fọdụ ọkpa ọkụkọ. Chike na-ele ya. Ọ sị ya ọzọ na ya na-ajụ ya na ugbu a na ọ na-ata ọkpụkpụ ọkụkọ n'ụlọ ya, ma ya fọdụ ịta ọkpa ọkụkọ. Chike wee sị ya, ọ bụzi na ọnọdụ dịrị ya otu a, na ọ ma n'oge mbụ na ihe ndị a na ya na-eme ya, maka na ya ma na ihe ndị a abụghị ihe nyere ya. Ada wee sị ya na ọ bụrụ na ọ chọghị ka ya bịa burukwa nri ya. Ka chi Ada na-ekwucha nke a, Chike eburu na ewere n'aka buru nri na-eri, maka na ọ ma na Ada anya adịghị ya mma, na Ada nwere ike bịa buru nri ahụ dịka o kwuru. Chike wee na-eri ya bụ osikapa. Chike wee kwuo n'obi ya na ya ma na eke ọkụkọ, ọgbọdọgbọ ọkụkọ na ahịa ọkụkọ, ezigbo anụ, na ha ncha dịcha n'ime ite ahụ, mana Ada achọghị ikunye ya bụ ikunye ya anụ ndị ahụ, maka na ala Igbo ama na nwaanyị anaghị eri eke ọkụkọ na akpịrịma ọhụ ọkụkọ ebe nwoke nọ n'ụlọ. Mana ugbu a, ụfọdụ ndị na-ahapụ ahapụ na omenala na-emezi omenelu. Ụmụnne m, aga m adọbiri ya ebe a. Ụbọchị nta ka anyị chụọ na owere nchi. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Biko tụsara m ozi a ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị ya. Ndewonu, ka ọ mesịa.